onye ọma na-egaghị ntị anyị abịakwa ọzọ tata ga-abụrụ ukwu chiọma ya na ndụ onye na-ege anyị ntị. Ihe ọma ga-eme na ndụ gị n'ụbọchị nke taa ka ị na-age ntị na-anụ onu anyị na-anụ ka anyị si ebe ihe ọma ga-eme na ndụ gị. Ochichi tata ga-abụ gị ukwu chiọma. Ihe itinye aka n'ụbọchị nke taa ga-abụ ije were anyị abịakwa na nke uche karịsịa ka ọ kọọrọ anyị ihe bụ ofeke n'ihi na eti ekwe amagba. Uche karịsịa anyị abịa n'obi gị ka ọ kọrọ anyị ihe bụ ofeke. Ụfọdụ n'ime anyị aghọtara ebe ọ pụtara. Ofeke bụ nwoke maọbụ nwaanyị na-enwere ebe ma ọ na-ewepụtara onwe ya obere ịna-eru anya anị mana ibe na-eme na ndụ ya na-agafe ije na anị dị ogologo ọ na-azọ ya ọkpa ebe ọbụla masịrị ya. Onye na-enwere ebe onwe ya n'ibe dị etu a na-eme m ka ntinye anya n'ala chụọ ntọ n'ala ibe butere ibe a na-eme m ma ebe na-eweta ibe a na-eme m. Onye na-enwere ụdị ebe ahụ bụ ofeke ka ọ bụ onye ọ ga-abụ ibe na-eme n'ụzọ ya ọ na-ebere ibe ahụ anya